bank. Not done. So now what you are trying to say? Here I take one and we go sheba. Where go where say about come get me help. Hey, you know na mu dey. I don't mean so from people like you. I have people of your condition in the help back to back. Anyarioge ezichukwu na bata ya lekwishi nwunye mo na werenu ya goziwenu mo ekwekwela ya ka ọ dị mma mkpomkpoti kpokpokponti anyarioge ezichukwu lekwenu nwunye mo were n'isi egoziwenu mo ekwekwela ya na ka ọ dị mma wesi na ị ga-anara ya kpomkpoti kpokpokponti mgbe anyị na-erugharị n'ime ụzọ nna m biko kwe ekwela ihe afọ ga-eri o na were wenu ya gọziwenu mo chekwata ya nna ka o nwee ego kwesị na ị ga-anata ego kpomkpoti kpokpokponti kpokporodi anyarioge ezichukwu help my beautiful blind wives. Excuse me, hello. Biano, Biano, come senyere unu aka. Come around, Biano. Oluka adala ko oludi wenem. Na magama nara ogwugwo nso. Ogwugwo onye. Anya emehem. Asi agwo. Ongwa ulo hu na de ya agwo. Asim na mama wo di wenem ogali nyem ogwugwo nso. Before mara ihe mere no ya si receive. Onye na receive. Gi hu gin onye wasi agwo. Oworia ulo hu na omoria woria. So how are you? We are fine. You're fine? Your wife is blind. You don't see him. For how long now? Let them be here. We already have for little. We check the 2020, 1996, 97, 98, 90. Year by and by 11 years to 12 years. 11 years to 12 years. Yeah. You know, few minutes ago, I was touched. Come for a young man like you and a beautiful blind woman like this. So I was not asking myself, can you mother born ayo? So I was touched. Normally I don't here. This is my first time in this very environment. So what's up? Can you know ayo? Common sense I want you now. Yoga. Look at Paula no ludin. So now financially speaking, buy and buy like how much kono choro? What the hell is the guy yoga in here? Pardon me, man. Too much business transactions I made these days. Oh, man, I not talk money every time. So I go come get you no okay. I'm gonna beggar with no choice. Yeah, I don't have time. One me go look no choro. Oh, Juno no go look no choro. 200,000 a prempe. 200,000 makwe go long. Onye ogenye gi no ke go no onye wo go job kan nego onye nego mrugo bro leko shigo. 200,000 oya with the problem. Is that the problem? Yes, sir. You know, sometimes opportunity they say comes but once. I do not you be bold and say it. You money gonna help whoever. I don't bold. Then where did he hide them Niger? Be bold. Imagine before your name were bold. You see that 200,000 in the cookita is a chicken change. Always small money. Or I can go name from McDonald's, Manga Club. I'm not sure to that steady. But you see, recently, there was scarcity of money in the nation. Can you believe that a person of my nature went to the bank and started getting 2,000 naira? How? Bank. I'm on a bank. Anyhow, come up you Pablo Sherry. Nevertheless, you have blank let me just assist. Yes. Now yes, condition. It's a painful one. So it's a condition. We happen that you also be the sign one. Anyhow, Mona manager, man. Remain blessed. Hey. Dog 200.
Inside remain blessed or remain cost. Remain blessed, that is ya gazero. Na 200 oshi. That is more. No, you go. I would not go get you cook and I'm parandishino back of the ship. 200 naira oshi to. Yeah, no, come back. Go show them in Agana Macdonald. I don't want that. Ego share old money. Go, you go dump in the fridge. Gonna to fire here. What are you calling old money? Are you not in Nigeria? You know, when you say, and I see this money, you can continue to spend it, give to people, spend it. On the move now. Onyisha la kurote. Onyishi. Sana ya de we go share. Giga nya ye go hunu le de go wure. I wouldn't go dustbin and Ganaga, Abachego Jack, a gajrajam, Kota Naka, Nandanaga Bank, and Napodonia. Yeah, I want another who's Agaba. Not done. So now, what are you trying to say? Here, I take one and I will come Sheba. Would I go to Sheba? Come again, me have a on Namu. I told me so from people like you. I have people of your condition in the help back to back. Where sending the help? Blind people, the lame, the crippled. I help them. What was that? Namu because we have gas rujon go buy lipstick, rub more. No be you come here, you come on the red. Only I carry on. Get working. And I had Jacob. Hannah, Only Conga Cabre Abramini. What was your uncle take a matasonia shisham of the anapa? Oh, time I will tell the boys boot. I want ya, Jim. Excuse me, can I have my money? Let me my money. Can I have your paper? Take your paper. Let me here. This is my first time here, but don't forget also. I won't give you any help. I won't give you any financial assistance. You need to quite help you need to the Castenga Adamawa. Help you need to the the help where you need to go be like from here, reach Adamawa. You need look at poor blind man and woman. You don't have money, you are blind. Iwa bidu nde prince naka. Bidu ega ali Igbo ga-ebogi ihe na-emedu. Ine ekokpu ka bread Abraham o me ka na emere gan. I were ego share bi kpochi m ihu. I bia dump ola m ya ego ji mulo me ga anodu. Inwekwere time o. Udi stature no ge hu ya gbawa. Ahem diri move. Ana heje shishi. Na na-eri nri eriwe no riri kori ota ababa heshi. Ma ha. Nonsense. Ami ka na ekro in ekro mkpukpu ka bread Abraham. Gbakwoka. Imo. Inwekwere no time ana elufe. Ina ele stature anya. Asi fura m so onye agburu duburu. Te ujono. Cha nwa honote. I na gawe ha gajo ma garuela mara kwa ego la nwetere. Ori ndi ka ken ana heji shishi. Ana hia o wa do wa fe riwe no riwe afọ odro ka okite. Ego na anodu n'ime. Afọ adro bebe nwete ha ga heshi. Ebe. Ndi no heshi. Yo so kwa gi mote. O ya rishi arale. Hapo dun banga. Time je mekwe ni mo ohia. Ihu ngo kwutro ni mo ohia ka arịsịa ga-efe 2 years. Nkịta jam oshinda dey rie one day. Nkịta krie na take away pack bularo ma chiho ya microwave. Ana ebuari afọ kite na nwede ego na ya niile. Na mfete. Mgbe chọrọ iwepụta ga. Ya na-akpajaga gest. Ya na-akajaga akote. Mgbe ka mara sị nwoke akpa ụlọ ụga. Ọ tọwala swell shisha anọ dị ala. Gba na ọkpa bupụta wallet mkpụmkpụ ha. Complimentary card ma ndị ke nwụrụ anwụ ga ụlọ ọtụtara ya gbaa n'akpa. Mgbe ka mara sị shisha atọgbọdị. Were ego ochie ihu ego nyere m ihe. Ego ejiri anwụrụ saa ego ahụ ego na-eshipo. Ya bịa nga anọ. Ya wote. Etu ka o guzo. Ana m eji ihe. Were na 200 yo nya ashia ihe awa ya. Ma jiri gba church gị sị. Ọ dị enwedị ihe kọrọ onye ụdị onye na-akpa. Ana m eji ihe ụgba dupu ya ka bụrụ. Deposit nga ụlọ ọhụrụ. Ma shi bene deposit ego na deposit shi. Agaje. Nga m ihe. Ka gaga ebu elokwule. Nkịta chiri onye ọzọ tagbuo okwe ga-ebe. Ijikwere ego ochie bịa kpochie ya ihu. Na this new era. Kika ahụ de kika chọ penti ari ego ahụ ya dị tụka ego ọhụrụ ndị ka ọzọ wote chiri gba penti. Ishiga magbolo onwe ya ezi Isho nyamara. Imo kwekoro onwe gị ugwu. Mara akwa ekwu. Ngaje. Ngwana gote egwu.
Call Agatha, get revise for you. Nishim. Eburu Mishi, eh? I'm going to call Agatha Homa. Mother Purishoga Nabata condition here. We are rehabilitation of rehabilitation. I let you get going and she get going. I'm again issuing them. Never Puris come now, Puris. You shall not align a jai. And when you guy in an apple drop, I'll fit wishy. I'll go Puris if I put them. Say about me when your disability becomes my ability. But it won't go. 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 I don't know. Go. And I'm dead. I want. And I'm getting a budget here. I gave it to them. Delugo. Anya waputago. Ele banya waputa. Makonye mbo. Iwo onye? Bam na ahụzọ makonye mbo. Ajụrụ ngodi ikpuru isi. Asị m iwo onye? Imakonye mbo. Iwo onye? Imakonye mbo. Onye isi ka iwo. Imo imakonye mbo. Iwo onye isi. Imo imakonye mbo. Iwo onye isi. Imo imakonye mbo. Iwo onye isi. Asị m anya waputago. Isi ekpu ole ga ekpu mu danya. Ya bukọrọ ya ga n'ọsha. N'abalị na ka ị na-ahụ anyanwụ.